unu agwana sef ma ọ bụ nne di gị. Ọ sị bụ nne ọkwani ahụ na fa agwarakwa nne die maka gbamgbam n'ọsọsọ that man na anyanwa na die ma maka gbamgbam the man ụzọ onye sifa na ada agwa mmadụ ụdị ha ịghọtago. Ọ sị m nne mana nne die na the woman was very happy the ihe agaba maka na they couldn't even eat before ha wee jebe Abuja wee jee n'ụlọ ụka wee jee nye testimony na egote GP tank wee na-agba egwu a na-aṅụlị ndị mmadụ na-aṅụlị si nke na-emenụ ife Chukwu melụ fafa gbara na pastọ na ebe afọ na-ewe ezigbote iwe na fa gbara na suffering and smiling ka ọ nọ na-eme na chọọchị that day. Nya ka ebesiela testimony nwaanyị a wee na pastọ wee chiga azụ wee kpọta this boy wee kedo wee jụba ya sị ya nya gwu etu o si wee bulu ego wee bu n'elu ndị befe ha wee gote GP tank. Sị m pastọ wee bido wee kụba nwa na o nwere ife o jiri this guy wee mee ya kwuo eziokwu. The guy na-asị na ya mụrụ na o nwere ife ama. Sị m nne na ife pastọ emere this guy before mara ka o wee kwuo eziokwu na ife this man kwuru bụ na na-egie ka ọ na-ezulu wee na-ezunegelu ndị befa ha ji wee nwee ike iko GP tank. Si ọ nwanne ya nwoke afụrụ nni ọnụ olili nwere ego GP ka ọ mamịa ya na-enye nni nwere ego GP ma ego afọ ọdalụ n'enu ya gwu etu o si ezu ego ewere ezunelu ndị befa. Mana the funny thing dị ya bụ na the guy enwere clue ọ marọ anything wee megide this guy na o nwere ife o mere this guy. Mana the guy enwere ife anwa na-akọ na ọ bugodo ụzọ sizie fon ya because na ọ bụ na o siziri fon ya na the guy kala ịkpọfa ka ọ gwafe ihe na-emenụ but no o sizi fon ya. Ọ sị m na ife ji wee weta akụkọ maka akụkọ nwa kedafia Ivory Coast afọ nkọlụ ọgị a megbulu ka afụlụ wee sị ka ya weta nke a. This guy kwụlụ ọtọ si n'ike tasịa arụ. Ọ sị m nne o wee kpọọ mami ya wee sị anyị a ga-edunetekweli ya nwa ya still o belivuru mana o megie ife niile dị n'ụwa ka the guy kwuo eziokwu. The guy ya mara ife a na-akọ na o wee bịa ka kpọọ mami ya sị anyị a ga-eduneti na nne di ego kwele ihe wee bịa nye onyinye o wee bịa wee nye the testimony na egolu GP tank. Ọ gwụsịa ife family. Ọ sị m nne na ike kwụọla ọtọ gụnya na die na ya gwara anyị na ya dị eje ụka na ya ga-eje tụọ this guy na-alụ nsị nọ ife dị ya n'obi mana fa ka decidera ịghọtago ya wesị ka ya wepụta ebe a ka ya mara ife ndị mmadụ lo n'ihe niile this guy nọ with this very particular pastor shishi tọlọ afọ even surpass close to 2 years. Ọ dịkwasị na a year and 8 months or something ka ọ nọ o wee dunetie sọsọ na-enye testimony na chọọchị o. So nwanne m kedu filo kedu ihe ọ dọgo ka ha mee this guy. Ọ sị m jụọ ndị mmadụ ọfa ji etu ọnya na-alụ nsị ebe ọ na-aka ụka fa nwa anara aka ụka ebe ọ sị na aka ụga egbu ha maka na o nwere clue o nwere ka o si malụ na fa ga-anọgide afọdụ nwuo nni ọnụ ma ya fọzialụ na ọ bụ kedu na fa kwulu na fa gokwulu zinc ya ọ bụ na fa kwulu na fa gokwulu gbamgbam na o nwere ike ịkpọdo nwa n'obe. Yes. Hi ndị mmadụ onye buchi ibie at least ọ bụgodulu na onye ọzọ aghọtara onye kpọrọ onwe Nwachukwu kwesịrị ịghọta na anything can happen what God cannot do. A na-eme exist no nke anụnwa kịta ka send alia 15k si anya jee ebe afịa ka o gote akwa ka ọ dụ ka mmadụ. Ọ sị m na nne di onyere ọnụ onyere nne di ọnụ maka ịgbagolo eziokwu na ya na-aka ụka
ya da aka ụka nne di na-aka ụka yotago na fa na-emekwenu kedu onye nọ na the right one ịgbagonu na onyere ya nne di educhala disappointed na nne di ka na-ebe akwa luo tata anya na akọlọm ife a sikwa mbọsị nwaanyị a na-ebe akwa si ogodo nọ onye ọzọ melie ihe a na ọ ga-ekwu ịghọta mana onye gwalia na nwoke ya na-ene anya dịka Chukwu n'ụwa a nwere ike ime ụdị ihe a sọsọ na anya testimony ka eji wee kpọdo nwa ya n'obe ụwa nke this lady wee sị m ifu gị ihe nye ejiri eje ụka n'ihi ihe a ka ya ejiri eje ụka na mgbe pastọ ji wee mee ụdị ihe a gwa m ihe ndị chọọchị memba ga-eme this guy Bifewa Foundation ụlọ ụka gị iwe mee nye ụdị ha sọsọ na-enye ya kekwado ihe na-asịrị ndị mmadụ bịa nye testimony which means na onye ọbụla nye testimony n'ụlọ ụka afọ nọkwa na nsogbu yes onye ọbụla nye testimony n'ụlọ ụka afọ agha na-alasị gị anya sef ịma mma imagine ya onyere m ọnụ hai maka na odogo m anya na ụlọ ụka afọ akụfugo m ya amụrụ m ya amụrụ m ebe ọ dụ mana ọ bụrụ na ị chọọ ịma I can give you her number yes ka imela ọsọ dị a maka inye testimony chi ga-egbuo gị Chineke nna mekwalụ m ebele welu m ebele mana onwe ife ọ ga-abụ ịnụ nya isi ọ sị m nne na parents ya gwara ya fatu ọnya na-alụ nsị na ọ bụrụ ka kadaga anyị n'aka na ọjọọ so nọ na-edisivu ndị mmadụ na-anakọfe ego who knows ihe o megolu na ndị o megolu ihe ịghọtago na ụdị ịnụnwa nwere ike inyeche testimony na chọọchị ya echi niile ozielu gị ndị ga-echeburu gị n'ụzọ napụ gị nya bụ ife ihe abụrụ ụka ka this guy n'aka honestly ụfọdụ ụlọ ụka anụnwa kwesịrị ka etilefe anya ifefa na-eme adụsịrọ mma in the name of na fa na-aka ụka na fa na-eche ka fa malife ndị mmadụ ga-agwafa na fa emekibe decision whether mafa ga-atụ ya n'alụ nsị ma na fa ma ntụ ya n'alụ nsị gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme ọnya tụọ ya n'alụ nsị ka ofe agbali ya nkịtị gbaghalị ya ka ọ palekwa isu dị ya n'isi jebele onwe kedu ife isi m kwuo so na-ekpelu ndị abụ ka fa ghara ili nri ọnụ maka na fada abịa ụka ya mgbe o ji wee gwa nne di na ha ga-atagbu onwe ha n'afụfụ na one day na fa ga-ayọ nri maka na fada abịa ụka ya ike gwụrụ m ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.